si m lụọ ụlọ elu esi ya mba na m enwere ego wee lụọ ụlọ ala ọgwụ ewelu maka ya wee hapụ m. Ofu nwoke si m na ya fụlụ those girl na school mgbe afa na-agụ akwụkwọ kwa ịghọtago, so fa na-abụ wee bido wee kwụba fa na-akwụ ya na-arụkwa ọrụ ya na-alụ ife niile na-aga ọfụma. Ọ sị m na ya nwa na ya si na average family wee pụta na nna ya lụrụ ụlọ ala mana enyi ya nwaanyị na papi alụrụ ụlọ elu. So the girl love onye nnọọ na-ashawe ya love akwa ịghọtago na-ashawe ya love fa na-abụ na-akwụ olu wonda ọsị anya bịa ka aje ebefa ya wee soro ya wee jee ebefa luo ndị befe wee na-atasị anya especially papi ya na-atasị anya mama mia ịgbagolu ya do nnọọ happy maka na o nwere mgbe a na-enebe anya na ya ga-anụta nwaanyị n'ụdị family do that rich ana ịtụfasị wee welcome ya ịgbagolu na ya fụtara that discriminate n'ime ha atọ dịka ọ na-asị anya bịa nọbịa bịa nọbịa na ya mụrụ mbọ na ọ fụlụ ibie ka fa na-anụ dị na ya mụrụ mana fa na-ataki ya wee kwelu wee jee mee ego diska fa na-abụ wee bili ya wee kpata ego wee sị nwunye na ya chọrọ ịlụ ụlọ nwunye ekwesị anya lụ ụlọ elu ya wee sị awa n'ụlọ ana ka ya alụ na ya chọrọ ka ya bido ụlọ ya ma nlụchanwu ka alụgodu ka akarịa kama ọ bụrụ na ya kpatazie ego ịghọta ụlọ elu mapụta ka alụ ụlọ elu. Ọ sị m nwunye egosi akwụkwọ na-akụzi nkụzi o kpakpakpa ọ dị ime mụọlụ ya ofu nwa aka na-eme ọ dịkwa ime ka ọ na-achọ ịmụtụ nwa nke abụọ na ya nwee ịlụsị ụlọ ana ya. Ọ sị m na sisi ya bidoro ụlọ ana ịghọta maka na nwunye ya na-ayụ ya na-ayụ anya sị ya mba n'ụlọ ana oche ma egwuregwu until ya gwa ya na a na-akụzi osisi o wee bịa wee fụ ụlọ ana wee kwụrụ ọtọ wee gbanwee kwụrụ ọtọ chenji anya ka ọ na-alọzi ya ọ dị n'ezi anya sa anya ka ọ na-alọzi ya ya kwuo 1 okwuo 13 ya kwuo 13 nwunye ekwuo 100 na ọ ga-agwa gị di ya okwu ọ dụka nwatakịrị ka ọ na-agwa na ewere gị na ndị befe ji ego na ya aka akụgodos girl ife a na-akụ mmadụ mana ya gbana akụ ọnya fakpọli akpọchie akwa ịghọtago. Ọ sị m nne ya wee jekọọlụ ndị befe mami ya na-asọpọt ya ihe a na-eme o papi ya wee babali ya mbabasịalị ya si ya na o kwesịrị ịgwa die ihe ọ ga-alụ na ọ die ma ala ka akpịghara nwaanyị anya na-agwa anyị ihe ọ na-alụta bụkwa n'isi ọ dị enyekweli ya aka o. Ọ sị m echekwe na egwuregwu o ka fakwa agazie n'ụlọ dịsa ụmụanụ kwụsị isi nri o kwụsị ịsalị akwa kwụsị ikene good morning na ya jesi ọlụ bata na ejesibe nri ya na-alụ mekanik na ya na-enwekwa ezigbo ego akwa ịghọtago na ya lijuru afọ na onwe ezuorie. Ọ sị m nne maka nwunye na ya kwụsịrị ịlụ mekanik je mụọ ka esi eme rufin wee mebe rufin maka na ọ sị na ọdeti wọk na ya mụrụ ihe kpali akpa agaba ọganyala ọ nọfọrọ n'ọnụ ụlọ elu ka o si wee nụta ya na uche kwesịrị ịgwụ ya na ụlọ elu afọ ka ọ ga-alụ mana ya ga-elikete na afele nkụwa libezie naanị na nke bụ from frying pan to fire na n'ụlọgo ụdị akụkọ dị otu a. Ọ sị m nne ya ga-ejesi ọlụ bata sie nri nye ụmụaka saa ụmụaka arụ ha wee naba ụtụtụ echi niile na ya ga-akwado ụmụaka akwụkwọ sie nri tilifa na lọnchị ha wee jebe akwa ịghọtago. Nwunye pụta ụtụtụ ọsa arụ ọ ga-ebido ụtụtụ gụgide egwu mgbede apụọ ọsasị arụ jebe ebe ọ na-akụzi nkụzi na iluo na skuul efe a ka ọ na-achị ọchị ọ batara bịa na ọnwa ezike ịchị ọchị. Ọ sị m na ife meziri na ya ji wee sị na ya chọzi na nke ikpeazụ kịta bụ na ya kwadosikwa ụmụaka akwụkwọ nwunye ya sị kịta na ya ma mbujezikwa ụmụaka akwụkwọ na mgbe a na-agwa anyị ha na mami ya na papi ya jebela obodo oyibo ya wee sị na ike agwụghị na ya chọzi nwunye kwụrụ ọtọ si ya God bless you ya na-asị ya ka ihe omini ọ sị ya na otogo ya na-eche ka ọ sị na ya chọzi maka na ya nwa na ya chọzikwu na ya mee mistake wee nụbịa in fact no greatest mistake ya mere ya wee na village gwa ndị be ha sị ya na isiri otu afọ were agbasa ya wee sị ndị be ha ọ bụrụ na ya nwụọ kịta unu agbakọ ọba akwakwa anya na kịta na nwaanyị a na-achị igbu ya na-ayị unu na ya chọzi unu na-ekwu okwu. Ụfọdụ ụmụ nwoke nọ dị a wee sị oke na mgbe ọbụla ya jidi redi fa agwụ ya
ka eje weta ihe o mee n'isi aka na-ekwu nwunye ekola akpa ya n'ahụ na-alụ ọ bụrụ na papa ya na mama ya nọrọ n'ụlọ unu ama ihe nwaanyị a mee unu ama ihe nwaanyị a mee nwaanyị a were ego ya mee n'isi eje na ihe a mee n'isi bụ 60k welie bata bie tụrafụli anya na mbala sị ya na nna ego mee n'isi na ya chọzi wee na-abịa nne ya ọsị m nne ya wee si oke wee kpọọ nwanne ya nwaanyị wesị abịa ka ya na ya na-abọ bilibi bikọs ọ hapụrụ ụmụaka ya na nwanne ya nwaanyị wee bili wee na-eneta ụmụaka anya ya ka papi ya na mami ya jesiela obodo oyibo wee nata na ya mụrụ dị na ọ gwara ọgụ ya nwoke ọ sị m nne to his greatest surprise ọgụ ya nwoke kpamkpamkpam mmepe ọnụ ụzọ daa na yọbịa si ya biko nọ maka na fa nọrọ na ọ bụrụ na fa nọ n'ọka emeghe beside na nwunye nwere right ịbịa tọgbọli ya ego mee n'isi na datin na o mere adọrọ jenu na ọ bụgodo na ọ chọrọ mgbasa na ọ bụrụ nwaanyị a ga-enye ego mee n'isi ọ sị m ka ọ tọrapụ the money ya welu the money with all pleasure because n'ike agwụgie n'ife a na-achọ onye jebele onwe ya sị ụmụaka ọsị ya kpọdo na ha chọrọ papi ya wee na-ayọ ya sị na kịta na ya ga-etinyezi anya tinye imi na this marriage ya mara na osi otu wedo ya biko ya gbaghala nwa ya nwaanyị ka fachigetekwa azụ na ya ga-enye rules and regulation ya ga-edele list of ihe ọ ga na-eme na-ayọ ya ọ sị m na the man na-abụka ezigbo mmadụ na ọ chọrọ dent ọ chọrọ noise ọ chọkwu ka ndị mmadụ mara na nwa ya nọkatalụ di chigheta ọpị ya ọtago si a na ọ bụ na ụlọ elu na-ese ya ga-enyere ya aka ka a chinye ụlọ elu ma fanụbakwazie ịha di na nwunye ka akụwasị ụlọ ya lụrụ tinyere ọdụ tinye ya sị a na ya chọrọ n'ife a chọrọ ịma bụ ọdụ oke nwaanyị return ego eme n'isi nyekwesị accept ya as dowry ya kwụ n'isi ka ọ na ọ dụrụ oke ka kwesị ime mọten n'isi ịghọta like ije court maka ndị mmadụ na-asị anya jee court ka o jee mee a proper separation ọnya chigha azụ ka o jee gwa nne ya na ya bịara iwere ihe ya mee n'isi enwe ya ka ha kwadolie ka ọ bịa welu ka a dụkwuolu ndị okenye wee jebe akpịnọ kedu ihe isi m kwuo ọkwa maka isili gị pepe sup ka m ji ekwuo maka na ị nwere ike ikpu efi wee gaa na mmiri mana ịma mfọs efi ka ọ ṅụọ mmiri yes anya bụ ebe m na-eje gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this man aka iji ma ife ọ ga-eme banyekwazịalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ